We're getting ready. Are you ready? Okay, live. Dear brothers and sisters, good morning. We thank God for today, and we're here to worship, even though it's not possible for us to gather as a whole church, but we have to continue to worship God no matter what. So wherever you are at home, I want you to now gather with your family and let us worship God here at All Saints Igbo Anglican Church. Let me say that most of our worship today will be in Igbo, but we will also speak some English, especially during the sermon, so that our younger people who can't yet understand the language will be able to follow what we're doing. It will be a Matins, as usual. We're not having communion today. So I get very now Maniton of page 1. So Solomon carry page Opening hymn. Abu Manitebu, Abu 8. Abu Manitebu, Abu 8. Mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o meworo chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume ya onwe ya ga-emekwa ka mkpụrụ obi ya dị ndụ. Aja niile nke Chineke bụ mmụọ tiwara etiwa, obi tiwara etiwa na nke gwepịara egwepịa, Chineke edịghị eleda ya anya. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị,
ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị, sachapụkwa anyị ajọ omume niile. Ụmụnna m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe maọbụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ ime ihe niile. Kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wee nata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'ihu Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya ezie n'ihu ọha mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rịọ ihe niile nke na-akpa anyị mana ahụ mana mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu ha nọ n'ebe a, ka unu soro m n'obi ọcha na olu dị umeala wee jee n'oche eze amara nke eluigwe, ka anyị gbunye ikpere n'ala kwupụtara Chineke mmehie anyị. Mmadụ niile. Nna anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị ejehiewo, kpafukwa n'ụzọ gị dịka atụrụ furu efu. Anyị sokarịrị izuzu na ọchịchọ nke obi anyị. Anyị iwu gị dị nsọ. Anyị ahapụghị ime ihe kwesịrị ka anyị mee. Anyị emewokwa ihe na-ekwesịghị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma gị onye nwe anyị mere anyị ebere. Anyị ndị mmehie nke dị mere ebere. Chineke, rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị na-echegharị uche ha dịka nkwa nke kwere mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị. Kwee nna nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a dịwa ndụ iyi Chineke na nke ezi omume na ndụ anyị udo, ka otuto wee dịrị aha gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, nna nke onye nwe anyị Jizọs Kraịst, onye na-achọghị ọnwụ nke onye mmehie, kama ka o si n'ajọ omume ya pụta ka o wee dị ndụ, onye were ike na iwu nye ndị ozi ya ka ha agụkwara ndị ya ntọpụ na mgbaghara mmehie nke ha ebe ha chegharịrị. Ọ ga-agbaghara tọpụkwa ndị niile chegharịrị n'ezie, ndị na-ejighị aghụghọ kwere oziọma ya dị nsọ. N'ihi nke a ka anyị rịọ ya ka onye anyị ezi nchegharị na mmụọ nsọ ya, ka ihe niile nke anyị na-eme ugbu a tọọ ya ụtọ, ka ndụ anyị fọdụrụ wee si ugbu a na-adị ọcha na nsọ. N'ikpeazụ, ka anyị wee bịa n'ọṅụ ebighị ebi nke ya, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nna anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ. Nye anyị nri taa, nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, na ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onye nwe anyị, meghee egbugbere ọnụ anyị, ọnụ anyị ekwupụtakwa otuto gị. Chineke, zọpụta anyị ọsọ ọsọ. Onye nwe anyị, megwa enyere anyị aka. Bilienụ. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ, otu ọ dịrị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu ahụ were mgbe ebighị ebi. Amen. Tobenụ onye nwe anyị, ka eto aha onye nwe anyị. Abụ ọma dịrị ụbọchị taa bụ abụ ọma 23, Psalm 23. Ọ dị. Yeah.
Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ nke mbụ esi n'akwụkwọ mbụ ka Samuel isi nke 16 malite na amaokwu nke mbụ. 1 Samuel chapter 16, beginning to read at verse 1. Jehova wee sị Samuel, ruo ole mgbe ka gị onwe gị ga na-eruru Sọl uju ebe mụ onwe m jụrụ ya ka ọ ghara ịbụ eze Izrel? Gbajue mmanụ na mpi gị jee, m ga-eziga gị jekwuru Jesi onye Betlehem, n'ihi na ahụtaworo m onwe m eze n'etiti ụmụ ya ndị ikom. Samuel wee sị, m ga-esi aṅa jee? Ọ bụrụ na Sọl anụ ya, ọ ga-egbu m. Jehova wee sị, ị ga-ewere nwa agbọghọ ehi n'aka gị sị, ị chụrụ Jehova aja ka m bịaworo. Ị ga-akpọkọ Jesi ịbịa n'ịchụ aja ahụ. Mụ onwe m ga-emekwa ka ị mara ihe ị ga-eme. Ị ga-etekwara m ya mmanụ, bụ onye m ga-asị gị tee. Samuel wee mee ihe ahụ nke Jehova kwuru. Ọ bịara Betlehem. Ndị okenye obodo ahụ wee maa jijiji izute ya sị, ọ bụ n'udo ka ị bịaworo? O wee sị, ọ bụ n'udo, ị chụrụ Jehova aja ka m bịaworo. Doonụ onwe unu nsọ, soronụ m bịa n'ịchụ aja ahụ. O wee doo Jesi na ụmụ ya ndị ikom nsọ, kpọọ ha bịa n'ịchụ aja ahụ. O rue mgbe ha bịara na ọ hụrụ Elihab, o wee sị, n'ezie ọ nọ n'iru Jehova bụ onye nke ya tere mmanụ. Ma Jehova sịrị Samuel, elegidere ya anya, elegidakwala ogologo nke ịdị elu ya, n'ihi na ajụwo m ya. N'ihi na Jehova adịghị ahụ dịka mmadụ si ahụ, n'ihi na mmadụ na-ele anya n'ahụ, ma Jehova na-ele n'obi. Jesi wee kpọọ Ebenebab, mee ka ọ gabiga n'iru Samuel. Ọ sị, Jehova arọpụtakwa ya nke a. Jesi wee mee ka Shama gabiga. Ọ sị, Jehova arọpụtakwa nke a. Jesi wee mee ka mmadụ 7 n'ime ụmụ ya ndị ikom gabiga n'iru Samuel. Samuel wee sị Jesi, Jehova arọpụtaghị ndị a. Samuel wee sị Jesi, ha agwụwo bụ ụmụ okorobịa gị. Ọ sị, ọ fọdụkwara ọdụdụ nwa m, ma lee, ọ na-azụ atụrụ. Samuel wee sị Jesi, ziga kute ya, n'ihi na anyị agaghị anọdụ gburugburu ruo mgbe ọ bịara n'ebe a. O wee ziga, mee ka ọ bịa. Ma nwa okorobịa ahụ na-acha ọbara, anya ya abụọ makwara mma, ọ dịkwa mma ile anya. Jehova wee sị, bilie, tee ya mmanụ, n'ihi na nke a bụ ya. Samuel wee were mpi mmanụ ahụ tee ya n'etiti ụmụnne ya. Mmụọ nke Jehova wee dakwasị na David n'ike site n'ụbọchị ahụ gaa n'iru. Samuel wee bilie laa Rema. Nke a bụ okwu Onyenwe anyị. Abụ a ga-eji nụ okwuchukwu bụ abụ 209.
Our second reading is taken from a letter of Paul to the Ephesians, chapter 5, beginning from verse 8 to 14. Once you were darkness, but now in the Lord you are light. Live as children of light, for the fruit of the light is found in all that is good and right and true. Try to find out what is pleasing to the Lord. Take no part in the unfruitful works of darkness, but instead expose them. For it is shameful even to mention what such people do secretly. But everything exposed by the light becomes visible, for everything that becomes visible is light. Therefore it says, "Sleeper, awake, rise from the dead, and Christ will shine on you." The word of the Lord. Thanks be to God. Ka anyị kpere Chineke. Bịa n'etiti anyị, nọgide n'etiti anyị, ezi Chineke anyị onye kwesịrị ntụkwasị obi. N'ihi na anyị maara na ike gị karịrị ike mmadụ. Ọ dị anyị mkpa na ịnọnyere anyị mgbe niile, tụmadị n'oge dị ka oke a. Kwee ka okwu niile nke ọnụ m ya na ntụgharị echiche niile nke obi anyị bụrụ ihe a na-anara nke ọma n'ihu gị mgbe niile, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Beloved, from time to time, God, in his divine providence and wisdom, decides to step aside and allow evil to manifest itself in its fullness. And when that happens, human beings are forced to wonder why. And I dare to say that this is very good for us human beings. It is indeed therapeutic, because many times we tend to forget that the life we live, the world in which we live, and the things in it do not belong to us, but to the one and only true God, who created all of them for his own pleasure, but allows us to enjoy them. We forget who is the boss. And somehow God tries to let us know that he is boss. It reminds me of the Igbo proverb that says, "One zari juafo, ye Cheverly onye keri akamba." That's what happens to us many times when we think that all our needs have been met. When they think that we don't need anything, we just forget that we do not own everything. We forget the one who gave us everything to enjoy. And so God will have to say to us, and that's what God wants to remind us, that when we begin to puff up ourselves and think that the world belongs to us and that we own everything, then he has to show us who is boss by stepping aside and allowing evil to manifest itself, so that we can know that without him, without God, we are nothing. Without him, we can do nothing. And I am praying very, very hard that this particular thing that is going on at this time when God has stepped aside and allowed the evil of coronavirus to visit us, will teach us to continually depend on God, and it will help to draw us closer to God, not far away from him. Not too long ago, we were told that this thing called coronavirus, which started in China, has been spreading, came and was spreading and killing aggressively as it went on its path. In this short period, this virus has spread throughout the world and sent into a panic mode all human beings. Everybody is now afraid.
not knowing how long it will last, not knowing when it will stop, and not knowing how many people it will take to their graves in its path. So many things have happened. The stock exchange has crashed. People have lost money in billions. People are shopping frantically, thinking that as much material supply that they can bring together, that will help them to last as long as the coronavirus will last. We are now here, at least for me for the first time, what is called panic shopping. People are shopping all the time, trying to, if you go to the shops, you will stand in long lines to get your own supplies. Because we don't know whether a time will come when nobody will be able to come out anymore. Look at us. We are no longer able to worship God in church. Things we took for granted have suddenly been taken away from us. And I hope that this teaches us who is boss. That those things we depend on, those things we take for granted, those things we don't even think about as we go about our daily business can easily disappear. And we are lost and left without anything. Government operatives are frantic looking for solutions, for ways they are going to keep people alive and put this thing at bay. And the virus continues to spread and to kill as it spreads. Scientists are working around the clock to develop appropriate vaccines to help combat the virus. And there is fear and confusion in the air. Everybody is afraid. I don't think we have ever seen it this way before in our generation. People have been asked to stay away from one another. We are now talking about maintaining and observing social distancing. Stay away from each other. The devil is trying to destroy everything that connects us to one another. And God has allowed it so that we know that those things we take for granted can easily be taken away from us. And I am praying that this time will help us to understand who is boss and then run to him so that in times of trouble we will have someone who will take care of us. Traveling has been stopped. We can't travel internationally anymore. In fact, in our country here, many other countries have been banned from entering here. And everybody is doing everything they know about to make sure that this virus doesn't sweep away everybody. I don't think that this is the first time such a thing is happening on a global scale. I believe it happened in the time of David when he wrote the 23rd Psalm. And in part of that psalm, David says, "Even though I walk through the valley of the shadow of death, I will fear no evil because you are with me. Your rod and your staff, they comfort me." David was a wise man. He knew where the security lay. He knew who to run to in the time of trouble. Beloved brothers and sisters, I invite you today to look unto the same God, the God of David. Let us look unto him with faith. Let us look unto him with resolve not to be afraid. Yes, as we look at the things that are happening today, as we look at the way the coronavirus is spreading throughout the world, there is every reason for every human being who has no hope, no help, no place to hide, to be afraid. The human race can be afraid. But those of us who put our trust in the Lord, let us see what David says.
Right now we are like David walking through the valley of the shadow of death. But let us boldly and courageously and confidently and faithfully say, I will not be afraid. Though I walk through this valley of the shadow of death, not knowing what tomorrow will bring, not knowing who will go next, not knowing who in coronavirus will infect next, not knowing whether I'll be the next one to go down, I can courageously say, though I walk through the valley of the shadow of death, I will not be afraid. Why? Because thou, God, you, my God and King, you are with me. The rod I see in your hand, the staff I see in your hand, they are my comfort. They are the things that give me the courage to speak out, to say, I will not be afraid. Because I know you will protect me. I know you will fight my battles. I know you will help me. And the hymn writer was right also when he said, oh God, our help in ages past, our hope for years to come, our shelter from the stormy blast, and our eternal home. God has been our help in ages past. When we remember things that have happened even during our lifetime, we have been in trouble before and we did not die. God saw us through. There have been crisis upon crisis. There have been challenges in our lives and God saw us through. We can depend on that same God who saw us through then to see us through now. Praise the Lord. Amen. If we dare to trust God, if we allow this evil that has befallen us to draw us closer to God, then we will be safe indeed. The Bible says, and David speaking also, God is our refuge, our very present help in trouble. Therefore we will not fear. God is our very present help in trouble. He is trustworthy, and we can get out of this mess as we put our trust in him, as we call upon his name. Yes, he is able to deliver those who trust in him. Now that the world is in a panic mood, I call on all of you, my brothers and sisters, to turn and look unto the Lord, the God of David, the God of Shadrach, Meshach, and Abednego, the God of Elijah. Let us call upon his name because we know that he is a God that answers prayer. The way he answered those in years past, in ages past, so he will also answer us. Yes, though we walk through the valley of the shadow of death, we will fear no evil, not even the evil of coronavirus. For our God is with us. His rod and his staff will comfort and do battle for us, so that we may remain safe and be found in him always safe. Let me remind us, beloved, that it is this same God who did not spare his only son that we are talking about. The Bible tells us that God did not spare his son, but he gave him up for our salvation. If God gave up Jesus, heaven's best, for our good, why would God stand aside and let us all perish under this era of coronavirus? No, he will not. He is such a compassionate God. His anger will not be forever. He will step in and fight for us. Chineke na alụrụ anyị ọgụ ga-ebili megide ndị iro anyị, ọ bụ n'aha Jesus. Amen. I want to state very clearly that sooner than later, the time allotted to this evil virus will expire. Oge enyere evil virus to plague the human beings so that they can draw closer to God will expire. God will take over again. He will take charge of his world again. And things will come back to normal. Well, my prayer, my only prayer, is that we will learn the lesson
that God is trying to teach us even through this hard time, through this challenge, that we do not own here. We are not the owners of this world. We are not the owners of the things that God allows to come through our hands. Let us not hold anything as though we are going to go to our graves with them. Whatever comes through us is for us to share with others, to bless the world around us, to bless the people around us. Because none of it is going with us to the grave. This same God will soon restore the days and weeks and years and months that this cankerworm have eaten. Satan has stolen so much from us by bringing this virus on us. You may not agree with me that Satan has a hand in it. That is my own belief. But God allowed it. Not that Satan is greater than God or stronger than God. God allowed it to teach me a lesson. Emeka, owa wikege. Chere Chukwu, chere Chineke. In his time, the day of restoration will come. Educational institutions will reopen. We will be able to worship here again. Ya mere, ọ bụ ihe mere anyị mgbe ọbụla anyị na-ekwukwa anyị sị atụla egwu dịka m nọnyere. Elela anya gburugburu n'ụjọ n'ihi na mụ onwe m bụ Chineke gị. M ga-agba gị ume. M ga-enyere gị aka. M ga-eji aka nri m ka ezi omume mee gịnị kwagide gị. God is calling upon us to put our trust in him, to call upon him in this time of trouble, and he will answer us, and he will show us great and mighty things that we did not know. Let us pray that God in his mercy will help all of us to be drawn closer to him in Jesus, so that it will be well with us at this time. Jehovah Nadendo, Jehovah Nadendo, ewo asina meje ije nanda gurugu onwu. Jehovah Nadendo, Jehovah Nadendo, Jehovah Nadendo, oh Nadendo, Jehovah Nadendo, ewo asina meje ije nanda gurugu onwu. Jehovah Nadendo, Jehovah Nadendo, Jehovah Nadendo, oh Nadendo, Jehovah Nadendo, ewo asina meje ije nandagu onwu. Jehovah Nadendo. Join us from wherever you are, at home, wherever you are. Join us in this chorus, and let us express our confidence in our Jehovah. As long as our God lives, even though we pass through the valley of the shadow of death, we will not be afraid. Jehovah Nadendo, Jehovah Nadendo, oh Nadendo, Jehovah Nadendo, ewo asina meje ije nandagu onwu. Jehovah Nadendo, Jehovah Nadendo, Jehovah Nadendo, oh Nadendo, Jehovah Nadendo, asina meje ije nandagu onwu. Jehovah Nadendo. One more time. Jehovah Nadendo, Jehovah Nadendo, Jehovah Nadendo, ewo afina meje ije nandagu onwu. Jehovah Nadendo. Fearless, even though you go through
the valley of death, fearless through the valley of death. Let us bow our heads in prayer. Father God, like David, we are passing through the valley of the shadow of death with coronavirus among us at this time. But Lord, we will not be afraid, even though war rise against us, because we know you are with us. Your rod and your staff, they comfort us. Help us, Lord, to put our trust in you, knowing that you will neither leave us nor forsake us. We call upon you this day, O God. Grant that it will not be long when the time of coronavirus will expire, so that your people will live again. We make our prayers through Jesus Christ our Lord. Amen. Amen. Anyị ga-ebili otu ugbu a gụọ okwukwe nke ndị ozi. Mmadụ niile ekwe m na Chineke bụ nna, ekwe m ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe m na Jizọs Kraịst, naanị otu ọkpara ya, bụ onye nwe anyị, onye a tụrụ ya site n'ike Mmụọ Nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary mụrụ ya. Ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, akpọgidere ya n'obe, ọnwụnwa, elie ya, ọ rịjara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o sikwara na ndị nwụrụ anwụ bilie ọzọ. Ọ rịgoro n'eluigwe, ọ na-anọ n'aka nri Chineke bụ Nna, nke pụrụ ime ihe niile. N'ebe ahụ ka ọ ga-esi bịa ikpere ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ekwe m na Mmụọ Nsọ, na nsọ Katọlik nke dị nsọ, na mmekọ nke dị nsọ, na mgbaghara mmehie, na mbilite ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi. Amen. ka anyị kpere Chineke. Sọnde nke anọ n'ime Lent Collect ọ dị na buletin anyị. Kwee anyị na-arịọ gị, Chineke pụrụ ime ihe niile, ka anyị onwe anyị bụ ndị kwesịrị inye ahụhụ n'ihi ajọ omume anyị, ka e were ebere gboo mkpa anyị site na nkasi obi nke amara gị, site na Jizọs Kraịst onye nzọpụta anyị. Amen. Collect nke abụọ n'ihi udo. Chineke onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke ịmara gị bụ inwe ndụ ebighị ebi, onye ofufe a na-efe gị bụ ịpụzụ n'oru dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ gị dị umeala n'obi na mmegide niile nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu ike onye ọbụla na-emegide anyị maọbụ ike ihe ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na gị ga-alụrụ anyị ọgụ megide ha site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Collect n'ihi amara. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo wee rue n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọrọ anyị ọgụ n'ime ya. Kwee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịgbaba n'ụzọ ọbụla dị ize ndụ, maka ewe dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ugbu a anyị ga-ekpe ekpere dị iche iche n'ihi ọnọdụ dị iche iche niile nke ụmụ mmadụ nọ n'ụwa. Mbụ, anyị ga-ekpe ekpere kelee Chineke na anyị ka dị ndụ n'ala ndị dị ndụ ruo taa, n'agbanyeghị ihe ọjọọ niile nke ekwensu na-ezubere anyị n'ụzọ niile o si alụso anyị ọgụ.
ka anyị jaa Chineke anyị mma, onye pụrụ ime ihe niile, onye na-adọ anyị aka na ntị mgbe niile, inye anyị ohere ịlọghachikwute ya tụmadị n'oge dịka oge a. Anyị na-enye gị nnukwu ekele, na-aja gị mma, na-ebuli aha nsọ gị elu, onye nwe anyị Chineke dị ngọzi, na idowere anyị ndụ n'ala ndị dị ndụ ruo n'ụbọchị taa. Otuto na nsọpụrụ niile dịrị gị n'aha Jizọs. Amen. Nna anyị, ekele dịrị gị na ikwebeghị ka ekwensu merie na ọgụ niile nke anyị alụ n'ụwa, n'ihi na gị onwe gị nọnyere anyị. Jehova dịrị anyị, anyị agaghị atụ egwu ma ọlị. N'ebe ịta nri nke ahịa ndụ ka ị na-eme ka anyị makpuo, n'akụkụ mmiri nke izu ike ka ị na-edu anyị nwayọọ. Otuto na nsọpụrụ dịrị gị n'aha Jizọs. Anyị na-arara onwe anyị na-etinye n'aka gị Chineke mgbe ebighị ebi, ka mgbe ebili mmiri na-amagharị, mgbe anyị na-agafe n'ụzọ niile nke ọnwụ, ka gị onwe gị chebe anyị, chekwa anyị, ka ihe ọjọọ ọbụla ghara ime anyị, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị kpee ekpere banyere ndị ọchịchị niile, tụmadị n'oge a na-achọ ụzọ a ga-esi wepụta ihe ga-enyere aka ịla coronavirus n'iyi. Anyị na-arara ndị ọchịchị ndị na-achọ ụzọ a ga-esi lụọ ọgụ megide ihe ọjọọ abịakwutere anyị ụwa niile. Anyị na-arịọ ka inye ha amamihe n'obodo a bụ Amerịka, ma obodo anyị bụ Naịjirịa, gbasa ụwa niile gburugburu, ka iweta amamihe nye ndị ọkachamara sayentists, ndị na-achọ ụzọ a ga-esi chọpụta ihe a ga-eji lụso ajọ ifufe agha. Nye ha amamihe ka oge ghara ite aka mgbe ha ga-achọpụta ihe a ga-eji lụso ya ọgụ, ka o wee dịrị ụmụ gị mma, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị kpee ekpere banyere ndị niile na-ata ahụhụ ma ọ bụ ndị ajọ ọrịa na-efe efe ruterela ahụ. Ka anyị kpekwa ekpere banyere ezinụlọ dị iche iche ndị mmadụ ha nwụrụ n'ihi nke a ma ọ bụ n'ihi ihe ndị ọzọ. Ka Chineke anyị kasie ha obi, narakwanụ mkpụrụ obi ndị lakwutere ya n'udo na ndokwa. Ka anyị kpee ekpere ka Chineke anyị were aka ya dị ike kwụsị mgbasa ajọ ọrịa na-efe efe na-agbasa, ka oge ghara ịdị anya mgbe ọ ga-ala n'iyi otu ụmụnne ya ndị buru ya ụzọ bịa si laa n'iyi. Onye nwe anyị, nụrụ ekpere anyị, akwa ire ntị. Ka anyị chetanụ ụmụnne anyị ndị bi n'ebe dị iche iche a na-esogbu ha. We pray for all Christians who live in places where they are persecuted, especially in our own nation, Nigeria. This morning I read of a village in Plateau State where the cattle rearers have gone in and sacked that village, destroying everything on their path. So giga n'ebe ka anyị wụ Nigeria, ọ bụghị naanị coronavirus ka ha na-arịa, ọ bụ Boko Haram, ọ bụ cattle rearers, ọ bụ enweghị ihe, agụụ na poverty ka ha na-arịa. Ma onye ndị nọ gbara gburugburu aghaghị iche ndị ya nche mgbe niile ruokwa mgbe Chineke ga-eweta nzọpụta. Ya mere Chineke anyị na-arara ụmụ gị ndị nọ na nsogbu, ndị a na-akpagbu, ndị a na-emegide, ọbụnadị mgbe a na-emegide ha, ndị nọ n'ọchịchị anaghị eleta anya, ha elefuru anya dịka ọ gbasaghị ha. Chineke gbatara ndị gị ọsọ enyemaka, anyị arịọ n'aha Jizọs. Napụta ndị gị n'ihe ize ndụ niile nke chere ha ihu, ka oge ghara ite aka mgbe ha ga-enwe mmeri wee gusoro na ụkwụ aka ha. Otuto na nsọpụrụ esi otu adịrị ha nsọ gị,
site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị kpee ekpere banyere ụmụnne anyị ndị ahụ na-adịghị the sick and the shorten. Anyị edeela aha ha, ndị anyị niile mara aha ha, abụghị ka anyị ga-abịa kpọwa ka ụwa niile mara aha ha, ma Chineke anyị onye mara aha ha. Onye nwe anyị na-arịọ gị ka ị gakwuru ụmụ gị ndị a, ndị nọ n'ihe mgbu, ndị nọ n'ọrịa, ndị nọ n'ihe ụkọ, ebe ọbụla ha nọ. Chineke anyị biko jee kasie ha obi, jee gwọọ nrịanrịa ha, napụta ha n'aka ihe ize ndụ nke chere ha ihu. Kwee ka akụkọ otuto dị ma emesịa, ka anyị wee soro ha ṅụrị ọṅụ na Chineke anyị azawa ekpere ha site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka anyị chetakwa ụmụnne anyị ndị a na-eme emume ncheta ọmụmụ ha n'ime izu a. Ka Chineke anyị gbaa ha ume, tụkwasịrị ha ndụ n'elu ndụ, tụkwasịrị ha afọ n'elu afọ. Ka Chineke anyị gọzie ije ụkwụ ha, kwee ka afọ ọhụrụ nke ndụ ha batara kara afọ nke gara aga mma. Otu aka ahụ ka anyị na-arịọkwa banyere ndị na-eme emume ncheta mgbe ha gbara akwụkwọ ghọọ di na nwunye n'oge dịka oge a. Ka Chineke anyị gọzie, chebe ha, kwee ka ezinụlọ ha bụrụ ebe udo na-achị, ịhụnanya na ịdị n'otu. Ka ha wee bụrụ ihe nlereanya nye ndị ọzọ ọ na-agụ agụ ịghọ di na nwunye. Ka ha chere Chineke, n'ihi na ọ bụrụ na Chineke enye ha di nke aka ha maọbụ nwunye nke aka ha, udo na ịhụnanya ga-adị. Ma ọ bụrụ na ha gbara ọhụhụ gaa were di na-abụ nke ha maọbụ lụrụ nwaanyị na-abụ nke ha, nsogbu ga-adị. Ya mere Chineke anyị biko, anyị na-arịọ gị ka ị gọzie ndị niile na-echeta ememe mgbe ha gbara akwụkwọ n'oge dịka oge a. Kwee ka ọ dịrị ha mma na ezinụlọ ha dị iche iche, ka ezinụlọ ha bụrụ ihe nlereanya nke dị mma. Ka ọ ga-abụ mgbe ọbụla ahụrụ ha ịlụ di na nwunye agụwa ndị ọzọ. Anyị arịọ n'aha Jizọs. Gwa na anyị were oge a ugbu a cheta ndị nke lara ala n'ime onye nwe anyị. Ma ndị nwụrụ n'ihi coronavirus, ma ndị anyị, ndị okwukwe, ndị anyị na-akwa akwa n'ihi ha, tụmadị nwanne anyị nwoke bụ David. Ka Chineke anyị kasie nzukọ ya obi, kasịkwana karịsịa ezinụlọ David obi, ka ha ghara ibe akwa karịa dịka ndị na-enweghị olileanya. Mgbe anyị na-echeta ndị anyị lara ala, ka anyị chetakwa na igwe niile gaje n'ụzọ, na akara ya na mmadụ agaghị enwe ọnwụ naanị otu mgbe, ma ọ bụ ọnwụ bịacha ikpe eso ya. Kama anyị gị na-ebe akwa, ka anyị kwadowe onwe anyị, n'ihi na ọ gaghị ete aka ugbu a, afọ ọbụla ole ọ hụrụ wụrụ ya wụrụ oke nke anyị isoro ha. Ka ọ ga-abụ mgbe anyị achọrọ anyị rụwa ahụghị anyị, achọta anyị n'ala eze Chineke. Ya dịrị anyị otu ahụ n'aha Jizọs. Ngwa na anyị werezie mkpa ndị ọzọ dịrị anyị, tụmadụ mkpa nke inweta ihe anyị ga na-eji na-edebe ụlọ nsọ Chineke ka ọ dịrị na-aga n'ihu. Ka Chineke gbaa ndị ya ume, tụmadụ n'oge a ụfọdụ nọ n'ụlọ na-arụ ọrụ, ọtụtụ bụ ndị na-anaghị arụkwa n'ọrụ. Ka Chineke rọpụtara ndị ya ihe a ga-eji chọrọ ya àjà, ka nzukọ Kraịst wee na-eto eto na-aga n'ihu. Ọ bụghị naanị n'ihe nke gbasara ego, kama n'ihe nke mmụọ, ka anyị na-eto n'ime mmụọ, ka ịhụ na ọnọdụ anyị na Chineke na-adịrịta na mma mgbe niile. Ka ọ ga-abụkwa achọ anyị n'ụwa ahụghị anyị, achọta anyị n'ala eze ya. Ka mgbe niile anyị na-adị ndụ n'ụwa, ka ọ bụrụ Jizọs ka anyị na-adịrị ndụ. Onye nwe anyị nụrụ ekpere anyị. Ngwa na anyị werezie nwa oge ikpeazụ fọdụrụ wee chee mkpa anyị niile dị iche iche n'ihu Chineke. Mkpa dịrị anyị n'ezinụlọ, mkpa dịrị anyị n'obodo,
mkpa dịrị anyị na kọmuniti anyị, mkpa dịrị anyị na villages anyị na Nigeria. Ọtụtụ bụ ndị na-ele anya na anya onwe anyị bụ ndị nọ n'ụzọ ije ga na-enyere ha aka ka Chineke wetara anyị ihe anyị ga-eji na-enyere ha aka. Mkpa ọbụla dịrị anyị ka anyị chee ya n'ihu Chineke, n'ihi na Chineke anyị na-aza ekpere. Ọ na-egbo mkpa, ọ na-eme ihe mmadụ na-apụghị ime. Ngwanụ anyị chịkọta ekpere anyị. Chineke, gị onye nyewere anyị amara ugbu a, ka anyị were otu obi bute arịrịọ anyị n'iru gị n'ọgbọ. Gị onye kwere sị na mgbe mmadụ abụọ maọbụ karịa zukọrọ n'aha gị wee kpọkue gị, na ị ga-anụ arịrịọ ha. Onye nwe anyị, biko mezuo ọchịchọ na arịrịọ nke ndị ohu gị ugbu a, otu ọ ga-adịchasịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile mgbe niile. Amen. Ngwanụ, ma anyị nọ n'ụlọ anyị dị iche iche, ma anyị nọ n'ọrụ, ma anyị nọ n'okpuru ole mmadụ anyị nọ n'ebe a, ka anyị nyerịta na ibe anyị ekele udo. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Onye ọbụla fewe ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma. N'ihi na ruo mgbe ebere ya dị. Ka anyị nọdụ ala. Abụ maka ịnakọta ihe onyinye anyị. Abụ anyị ji anakọta ihe onyinye bụ abụ 115. Biko ana m arịọ ndị niile nọ n'ụlọ ha n'ebe dị iche iche n'oge anyị na-ekwu ukwe maka ịnakọ ihe onyinye, ka ị nwee ike si n'ụzọ dị iche iche anyị ezitere gị ka ị were nye onyinye gị nyere Chineke aka, n'ihi na ọrụ chọọchị ga na-aga, nzukọ Chineke ga na-aga n'ihu, ndị ozi gị na-ezipụtara unu ozi. Biko mgbe anyị na-ekwu ukwe na-enye onyinye ebe a, ka gụnwa na onwe ikwe si n'ụzọ anyị zipụtara gị. Anyway we have told you the link you have, please give your pledge and make your donations. God will bless you. Abu 115. Jehovah,
na-arịọ ihe ndị a kwere na ị ga-emezuru ahịa ọ bụla dị karịa otu anyị nwere ike ibupụta ugbu a site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka ebere na n'aka amara na n'aka ịhụnanya Chineke ka anyị na-arụpụta ihe onye nwe anyị gọzie echebe ebe ugwu onye nwe anyị bụ n'ihe nke ihe na ụlọ ya nye n'udo ka ngọzi nke Chineke onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu dịnyekwara ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Abụ anyị ga-eji emechi bụ abụ 306